aha m Chinonso Uba onye ji Nonsonkwa mara awụ m nwa afọ mkpọrọ afọ n'ụmụnọha na kansụl Mbitolu nke steeti Imo. Anyị wụ ndị gụrụ akwụkwọ ọta akara na ụlọ akwụkwọ ebe Enugu gụọkwa nke praịmarị na Enugu ebe a na-akpọ Ogbete Primary School na Enugu, mechaa gụọ seminary school Secretariat Seminary Sude si ebe ahụ gawazia mahadum steeti Imo. Ọ dị mma, ọgbakọ ahụ wụ ihe kpọrọ ya wụ ọgbakọ ndị ntorobịa Imo Youth Conference 2022 bụ nke ga-akpọtụ n'abalị 26 nke ọnwa Maachị a anyị nọ n'ime. Ọgbakọ ahụ wụ iji kpọkọlata ndị ntorobịa steeti Imo dụọ ha ọdụ, gwa ha okwu ọkachasị n'ihe gbasara mkpụrụ mmiri, n'ihe gbasara ọgba aghara violence, n'ihe gbasara otu nzuzo secret society na secret cult, n'ihe gbasara political thuggery ya wụ ibugharị igbe ntuli aka elu na ịgara ndị ndọrọndọrọ ọchịchị ozi iberibe. Ọwụ ka enwe ike dụọ ndị ntorobịa anyị ọdụ ọkachasị dịka anyị na-ele anya ntuli aka elu 2023 nakwa isikwa ebe ahụ kụziere ndị ntorobịa kpọmkwem aka ọrụ bụ ndị ga-abara ha uru ka ha wezụga onwe ha n'ihe ọwụla wụ ihe ọjọọ bụkwanụ nke ga-ebutere obodo anyị steeti Imo na ezinụlọ ha ahụ ọjọọ. Anọghị ịma MBC wụ ụlọ ọrụ gọọmenti ọ dị n'aka ilekọta igwe okwu redio nakwa nke telivishọn. Akwụsịghị m ọrụ ọbụla, enweghị ọrụ akwụsịrị m. Ihe ha kwụsịrị wụ ihe omume m na-eme na redio nke a na-akpọ oge ntụle. Ana m eme kwa ụbọchị Mọnde niile mgbe ọ kụrụ elekere 7 nke mgbede. Ihe omume ahụ wụ kpọmkwem ebe anyị na-agba okwu n'anwụ, anyị anaghị ezo okwu ezo n'ihe omume ahụ, mana ha chọpụtara na n'uche nke ha sị na ya bụ ihe omume bụ ihe omume okwu mkpọrọmasị, hate speech, mere ha jiri kwụsị ya ruo ọnwa 6. Mụnwa na onwe m nọzi ọzụzụ training ka ọ dị ugbu a nke m gaa n'otu ọnwa. Ndụmọdụ ka nkụ, ndụmọdụ a ga-enye ndị ntorobịa ka nkụ. Nke mbụ, onye ndọrọndọrọ ọchịchị ọbụla sị gị pụta bịa buore ya igbe ntuli aka elu ballot box, sị ya biko ya kpọta ọkpara ya ma ọ ya kpọta ụlọ ọkpara ya ka o bute ụzọ. Na ọ bụrụ na ụlọ ọkpara ya bute ha n'ụzọ, na gịnwa na onwe gị ga-eme gịnị? Ga-esochi ya n'azụ. Maka na anyị achọpụtago na ọtụtụ ndị ndọrọndọrọ ọchịchị ụmụ ha n'obodo oyibo na-agụ akwụkwọ na ụlọ akwụkwọ nwere ntụ oyi air condition, isi a na-ajụ ha oyi n'obodo oyibo na Amerịka na London na Britain na ndị nke ọzọ, mana kpọrọzie ụmụ ndị ogbenye nọ na Naịjirịa jiri ha na-arụrụ aka, jiri ha na-eme nrụrụ aka ntuli aka elu. Ndụmọdụ nke mbụ na-enye ndị ntorobịa ọkachasị na steeti Imo wụ n'ihi na a na-esi n'ụlọ amara mma fụwa ama. Ndụmọdụ mbụ na-enye ha wụ onye ndọrọndọrọ ọchịchị ọbụla sị gị bịa buore ya igbe ntuli aka elu, bịa ka imere ya akpụ obi, si ya biko ọga m ga-emekwewu, mana tupu m mee kpọtara m nwa gị nwoke ka o soro anyị gaa buo ya. Nke abụọ, ndị ntorobịa anyị sepụ n'aka na mkpụrụ mmiri, n'ihi na ọwa aṅụcha mkpụrụ mmiri a ha na-agwazi gị ihe ị ga-eme, ị na-eme ihe ka a ga-asị na a ga-anwụ taa, a ga-anwụ echi. Nke atọ, onye ọbụla bụ onye ntorobịa chọọ aka ọrụ no matter how small, ma ọ bụrụ ndị bekee. Ọ sịgodị nnụọ na ọwa aka ọrụ ịdị na abụchachiri mmadụ ihe ụlọ ya, ọ na-achọrọ gị nwa nchọ ego kwa ụbọchị, nwunye meweye, ọ dị oke mkpa. N'ihi na ọ inwe aka ọrụ ị gaghị enwe ohere igewe ha ntị bịa ka e buore ha ballot box, bịa ka emere ha nrụrụ aka ntuli aka elu. Ihe ewu ndụmọdụ m na-enye unu, n'ihi na onye agbagburu ka agbagburu, onye egburu ka egburu, onye gara nga bụ onye gara nga. Ha echefuo ogo. Chetakwa na onweghị ka ibuchara ndị ballot box, onweghị ka ibuchara ndị igbe ntuli aka elu, ha eme gị SA mee gị PA, ha ga-edowekwa gị akụkụ, jiri gị na-arụ ọrụ ọjọọ, jiri gị na-arụ ọrụ akpa obi, nke na-egosi na onweghị uru ịbara. Ị ga-aga n'ihu na-agwa ha na onweghị uru ịbara, ngwa gosi ha amamihe na 2023. Onweghị ihe ọzọ m na-agwa ndị ndọrọndọrọ ọchịchị na Naịjirịa, ndị ndọrọndọrọ ọchịchị n'ala Igbo, ndị ndọrọndọrọ ọchịchị na steeti Imo. Obi ga-agwala gị ha na ị naghị eme ọfụma, ọ baghị uru ịpụtara bịa gbakashiwa onwe gị ahụ, bịa nyewe nsogbu na ị na-apụta ọzọ ịbịa azọ ọchịchị 2023, n'ihi na ị ma na ị dara ada. Onye kụrụ afọ n'ala bụ onye kụrụ afọ n'ala n'ime obi gị, n'ime ala obi gị, mana ị kụrụ afọ n'ala. Ọ baghị uru ịpụtawa gị na-agbakasị, gị na-achọ iji ndị uwe ojii, gị na-achọ iji ndị agha bịa na-akụsị ọgba aghara ka e nwee ike tinyekwe gị n'ọchịchị ọzọ. Onye dara ada adago. Ọ baghị uru ịpụta na ị na-azọ ọchịchị ọzọ
n'ime obi gị mana ịdago gị wee pụtazikwa ka ị bịa mee gara ozi kwafu ọbara ka ị chọrọ. Mana nke wee eziokwu wụ na onye ọbụla bụ onye ndọrọ ndọrọ ọchịchị maọbụ onye ọchịchị chọrọ ịkwafu ọbara mmadụ, ọbara nke gị ga-akwafu. Eluigwe ekwuge. Ọ ga-akara gị mma ma ị nyere ohere ka ndị Chineke họpụtara bụ ndị ndu pụta maka ndị ndu. Gị bụrụkwana onye ọchịchị kwanụ rụọra ụmụnna gị ọrụ. A na-enwe ọkpụrụkpụ ego a na-esi na ugwu na ọchịchị etiti wee na-ebubata si were ọrụ ndị mmadụ ọrụ, kwụọ ndị ọrụ ụgwọ ọnwa, rụọ ụzọ, mee nke a, mee tinye mmiri ọṅụṅụ, rụọ ihe gbasara ahụike. Mana oge ụfọdụ ha na-eburu ego ndị abubaga jiri ya na-echezi 2023. Onye ọchịchị ọbụla bubara ego ebunyere ihe maka ụmụ ogbenye maka ndị mmadụ na ọka o jiri ezọ 2023 ọ gaghị erere ego. Chineke ụmụ ogbenye ga-ebuso gị agha. Ya mere ndụmọdụ m na-enye unu, ndụmọdụ m na-enye gị wee bụrụ ọ bụrụ na ị ma na onwe ihe imetere ụmụnna gị, apụtakwala na ị na-azọ 2023 maka na Chineke ga-emebe ọgụ, ndị mmadụ ga-emebe ọgụ, ndị mmụọ ga-emebe ọgụ. Ka m kelekwa ndị nwa Igbo midia maka ọrụ ọma unu na-arụ. Jisi na ike ihe awụ ihe kwesịrị ị na-eme ka a na-akwalite asụsụ Igbo, na-akwalite omenala Igbo, ka ndị Igbo jiri Igbo na-agwa ụmụnne ha okwu, kachasị ndị nọ obodo oyibo, ndị na-anọghị n'ụlọ ebe a na-amaghị ihe na-eme n'ụlọ ebe a. Asị m jisi na ike n'ọrụ, ịnụ na ike agwụkwala unu n'ọrụ. Ndewonu.